Ndewono ndị be anyị daalụ na Igbo anyị abịa Igbo Class World ndị ọma ekene m unu daalụnụ anyị abịa ọzọ. Kedu ihe anyị bịakwala? Ọkwa maka ọlụ ọzọ gbara yakata na mba Finland. Nke a ma ndị tiwa slate ma ndị etiwara slate, mana ọ dịkarịrị ndị medical line healthcare professionals. Ige ntị n'ihe anyị ga na-ekwukeli nọọsụ si nọọsụ asịrị, mana ndị be anyị ịbụrụ dọkịta junior dọkịta gaa ebe ahụ a ga-eweghị aka ọkụ ọka mma. Ihe a na-achọ bụ nọọsụ asistant, mana ịbụrụ junior dọkịta na be anyị gaa ebe ahụ ọ kaala gị mma na ị ga ebe ahụ jee kpata ego dana ịdị jobless na be anyị. Ịga ebe ahụ kpata ego ị na-aje meghe ụlọ ọgwụ gị ịlụbazi ọrụ ibujube nri aka na-eri. Ọ kakwala gị mma na iji eluo nọọsụ asistant na Finland. Ịma gị kpata ego ịkpata nri gị na ụmụaka gị ga-eri. Ọkwa ihe nchọ mkpanyere unu n'alụ maka ige ntị n'okwu anyị na-alepụta nwayọọ nwayọọ. Gaa anyị ntị unu ga-aghọta ọtụtụ ihe, mana unu n'anya anyị na-ekwu maka nọọsụ si nọọsụ asịrị healthcare assistant. Ọ bụ ndị fachọ ya na ndị nọọsụ asistant auxiliary nọọsụ, ọ bụ ndị fachọ. Mana ndị doctors ịma na ị nwere ọrụ na be anyị doo iru na Finland. Ịma na ịbụ junior doctor doo iru na Finland. Ọ ga-akarị gị mma ịlụ ọrụ na Finland as nọọsụ asistant dan ịlụ dọkịta gbara aka na be anyị. Ịkpata ego ị naghachi jee wuo ụlọọgwụ meghe ụlọọgwụ lụọ ọrụ wit equipment dị mma, mụta ọrụ mmụọ tinye n'ụbụrụ gị, ịmụta ọrụ praktikal. Ọ kaala gị mma na ịmụta praktikal job mụọ onye ọfụma. Ọnụ ọkara mma ndị be anyị ngwa gezie na ntị. Ndewono ndị be anyị. Finland Chineke ọrụ gbaa yakata na Finland. Kedu ndị a na-akpọ ndị nurses ndị healthcare assistant unu gbakọta na Finland. Nke a bụ pure genu nọ ịdịkwara na eligible ya bụ qualify ijebego. Fa ga-eme gị interview first bụ ịchịkọta dọkụmentị gị ma apply. Ọ dị very easy as simple as ABC and fa dị ezigbote friendly. Fa na-hire from all over Africa, mana ị ga-amụ language fa. Mma enye unu link ya biko na ụmụnne kedu ndị chọrọ link ya. Mma enye unu nye na screen tinyekwu ya na comment section. Unu bido mebe apply. Fa chọrọ n'ọtụtụ mmadụ ọ bụ nya ịmara igwe mmadụ. Fa chọrọ igwe mmadụ nya inweghị certificate jee chọkwa kịta jee chọọ kịta. Mụ na fa na-ekwu fa si na fa chọkwa Alison, fa chọrọ Florence, ifuru ndị bụ auxiliary nurse, ifuru ndị bụ nurse, even the midwifery. Fa gbara ụkwụ n'ala mana fa mechesi ọ bụ na ịbụ midwife mana ịlụgo ọrụ nurse ịmago lụọ ihe dịka healthcare assistant na fa ga-ewe gị. Mana ọ bụrụ na ịlụbere ihe dịka healthcare assistant na ịbụgodi midwife na fameti ewebe ndị midwife, mana ị ga-asịfa na ịlụgo ọrụ nọọsụ nya. Ịma na midwifery dị iche na nọọsụ. Ọpancha bụ nọọsụ mana fa na-eji ime. Ụmụnne chee na aka ka ngosigodo unu link ahụ na screen. A na-abụ ntinyeche ihe na comment section ọtụtụ ada achọta ya. Unu ga-ejisi ike dive into comment section chọta ihe a mma etinye kịta. Unu bido tinye bie eme ngwa ngwa omeghela ọdachi straight and direct. Chekwenụ ka ngosi unu. Chai unu afụgo unu fụrụ link ahụ unu afụgo ka ọ na-adị maka ndị na-atụ link egwu. Link a bụ original genu ọ bụ ọkwa adịgboroja. Jos ọ bụ na ya na-achọta nwunye na comment section jos kọpịlị link ya ka o si dị, kọpịlị ya tụnye n'ime browser gị kwụọ search. Ndị be anyị a sị nọ from 18 and above. 18 above o nwere limit. Fa etinyere limit. Fa sị na itinye dọkụmentị gị enene enye ọ dị mma. Ime language course online. Imechebe language course online eme gị interview. A sị na ị ga-abịa ị ga-agbazi ụgwọ flight gị
ịgba ụgwọ flight gị fa ga-abịazi cheli gị n'airport dulu gị fa ga-enye gị ụlọ ndị a fa bụ kpoo n'oyo oyo fa very very friendly afụnụrụ m ndị dị friendly family ihe ọdị izi ka ebisi ke ndị a na-eji auxiliary nọọsụ eme m yawu kedu ifa ọ bụ unu ka a na-achọ kedu ndị nọọsụ ọ bụ unu ka a na-achọ tinyebe n'ọrụ ịma na ndị Europe ndị na-asụ chai sorio hey ewo chekwelunu ịma ndị European countries ya ndị a na-asụ okpokpo oyibo ndị a nwere English as their first language fa na-emezika ha ndị Finland take golova mma egosi unu webụsaịtị fa ka fa si mee ihe ọ dị simple ilu ebe ahụ gụọ requirement gụọ how it work how to process it ịjụọ fa ajụjụ fa na-aza gị ya straight away ịbịa na jụkwa m kọwara gị ya ọfụma ị ga-aza nwunye n'ime webụsaịtị fa chee ka ngosi unu nyecheli unu afụlia ijee na Google na-ekweni Google ebe a ide Silk Road Workforce Finland efulia na enu Google ijee na ya taipụọ Silk Road Workforce Finland unu fulia ịbịazịa taipụ ọnya ịkụọ enter na ihe ị ga-enweta ifuri ebe a na-enye na-edia webụsaịtị ifuri dia webụsaịtị na-enye ebe a ya ka m ji egosi unu nye na screen ọ bụgodị na unu afụnwuro link ya unu taipụ ọnya unu fụ ihe unu ga-eklik ịtaipụ ọnya Silk Road Workforce ifuru ya ifuli ebe a ajọs m jide estedi o nwere ihe anyị si unu meele anyị ihe anyị ma bụ unu share bụ ihe anyị comment share like o nwere ihe ọzọ anyị na-ayọ unu comment like share ya ka m ji jide ka ọ dị steady na enyi ọ dị steady kịta kọpili ozugbo ifuru ebe a Silk SILK ide road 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 isi workforce idekọ onye ọnụ workforce Finland denye na ya browser any of ya browser idechezie enye na-enye ịkwụ enter ifuga ihe pụta na-enye mana m ka ga-enyekwa unu link ya mana ọ bụrụ na ịchọta nwụrụ link ya dee ya idezie enye ndị a na-achọ bụ ndị nọọsụ healthcare assistant ya bụ caregivers ifuru ya ịkwụ ọnya kịta enter ka m kwụọ ọnya enter chee ka m sachizi anya itiezi enye search ka unu fụzie ihe ga-apụta search ọ na-abịazikwa yes ọ na-abịa yes unu afụgo ihe pụta na-enu ihe pụta take your first step towards working in Finland. Sign up for your free online orientation. Ya bụ orientation now o tinyekweli akala ntị mkpu ifulia sign up for nurse assistant, sign up for caregiver. Ya bụ ibulu nurse assistant ị ga-etinye ibulu nurse n'onwe ị ga-etinye ihe nurse assistant lụkwa ka nurse assistant ga-alụ ihe nọọsụ n'onwe elu ka nọọsụ asistant ga-alụ ifuru ya na-ene anya ndị be anyị ifugi step 1 online orientation, step 2 free language training, step 3 welcome to Finland. Igubania all the information you need to know ọ dị ebe a ifuru ya recruitment process ị ga-aga na requirement ya ifulia iklik enyi go requirement ị ga-enwe 6 hours 700 hours of study ị ga-enwe 700 hours ya bụ asị unu jee jụọ alụsị ma ọ ga-enye unu transcript ndị ji
ihe ndị Alison ifro their website chee ka mgbalụ unu nya ọfụma ifu their website skill road ifuru ya skill road workforce ifuru ya apply here n'ebe o de apply here n'ebe o de recruitment yes recruitment process requirement services nke ọbụla iklik ego ọnya ọ dịchacha very simple ndị be anyị ọlụ agbanụ yakata onye ọbụla all age ị ga-eje all ages o nwere onye arọrọ from 18 nwa gị dịgodi 18 ọ ga-eje nya bụ anyị enyefe orientation like ikochifa nya especially language training ọ fịara arụ ya bịa nye gị ị na-amụ ya ịnọkọtazie ịbịa interview kwa na-ekwe gị na Finland fadị ezigbote determined jenu gbaghalịa chọọ certificate and ị na-achọ certificate ahụ gwafa na ịchọkwa ka enye gị transcript na ihe ịchọ iji eme na Finland na-afafa skill road workforce ndị skill road workforce fa abịago dele Alison akwụkwọ dele Florence akwụkwọ sifa mafa ga na-enyefa transcript ka amalụ awa n'igulu akwụkwọ ahụ ka amalụ workload ka amalụ credit load ọ bịa bụ dị isi transcript mana fasi na fanara enye so a na-reject si Alison ma Florence fa kpọtakwa ke nke ọzọ skilled for care care dem ya akpọrọ ya afa so ndị niile nwere ihe unu bombard ya Alison bombard ya Florence even bombard ya care dem ma fa ga-enye unu nya credit load work hour nya unu go na akwụkwọ ahụ ka amalụ ma ga ewi ndị a sigo na fama nwi nnọọ ndị ga-enye m transcript ka a ga-ewe ya bụ nke ahụ anyị utopian healthcare ọ dị n'Enugu anyị jikwa link ya jụọ nụfa ma fa ga-enye ihe a na-akpọ transcript ọ bụ na fa ga-enye m ebido webekwe nke ahụ mana ndị adị shọ bụ ndị auxiliary nurses a dịkwa shọ na ịgụrụ ya n'akwụkwọ ịgụọ ya n'akwụkwọ ịgabago mana ọ bụkwa nke ị mụrụ amụ anyị enye m gị ọ ka mma jegodin ma apply chile certificate inwe tinye ndị niile mee ihe related to science tinye na akwụkwọ ebe ahụ ndị nọọsụ ọ dịrị unu mma gaba na Finland bụ obodo mara ezigbo mma imelide a sịkwara m yara edu nwa gị bịa nya the first year o nwere ike the second year kpọzialụ nwa gị bịa unu anụlia ụmụnne ngwa gaanụ n'iru ya gazielu unu ndewonu ka emesịanụ nye na anyị akala ịfụga anya biko unu apụkwana m unu ashiara ihe biko shianụ ya shianụ na anyị ihe ahụ onye na anyị tọmbọb kọment shia kesaa enye ka ndị ọ dị mkpa nweta ihe ndị ga-ebenefit n'ihe a ka ala Igbo nweta ihe ọ bụ ọdịmma ndị Igbo ka anyị ji bịa ka ọ dịrị ndị Igbo na mma ndị mmadụ ga-ebenefit n'ihe a biko nye aka shia anya binye aka na shia bọtịn ndewonu ka emesịa